Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọikpe ajụla ịnabata mkpesa Nnamdi Kanu, onye ndu otu IPOB webatara n'ụlọikpe iji kwuo na ya enweghị okwu ikpe ọbụla. Ụlọikpe ukwu etiti ahụ dị n'Abuja nyere ya iwu na ya mee mkpesa iji zere ọnụ ya n'ebubo iyi ndụ ọha egwu e nwere megide ya. Maka ọ dị, onye ọkaikpe Omotosho ajụla ịnabata arịrịọ Nnamdi Kanu ikwe ya ka ọ hapụ ụlọọgwụ ndị DSS ma gaa na nke National Hospital maka nlekọta ahụike ọdụrụkụa ma nye otu jikọtara ndị ọrụ ahụike n'ala anyị NMA na mkpirisi bekee ntụziaka ka ha mee Nnamdi Kanu nnyocha ahụike iji mara ma ọ nọ n'ọnọdụ ahụike dị mma maka ịmaliteghachi okwu ikpe ya. Ịkwa akwa na iru uju ejupụtala na steeti Zamfara taa dịka ndị omekome aha mmiri chukwu ha bụ bandit wakporo otu ụka alakụba dị n'obodo Yadoto nke ọchịchị kansụl Safe, gbagbuo mmadụ 5 ma tọrọ ọtụtụ ndị ọzọ n'oge ekpere isi ụtụtụ ha. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.